Uwatola akonuche kenye binumwa akonuche kenye binumwa Uwa akonuche odemma Uwatola akonuche akonuche kenye binumwa akonuche kenye binumwa akonuche kenye binumwa akonuche amaka Sola free. Why been at the sun? That's the one for an animal. I got your friend in my number. Not working there with you. All the one. And then you're with them. Because I listen one that I love you. I love you. They were not in the Bible. On Abunaburia. I got Punyara Puta. Oh, Congo Dios. Ekume. Walla Wegala. That's all I'm saying. Doliman. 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 Ice. Akonuche kenye binumwa Egwenye binumwa yabe kunjibe Egwenye binumwa yabe kunjibe Akonuche ayo Ifanye zu Kewe kona me Eluwa Jogo na eno kamawu Ifo yesu kewe kone me Akonuche Akonuche kewe keye benu Akonuche kewe keye bienu kodezema Iweluchani meleno wabanawaja eluwa o Egunsoli Aye muo kosiade kaisiame Ayo ojogo yoyo Ayo mama nemu kosiade Akalaka o Nebeli muo Ogwekumu Akala jibu leze yabeku eluwa obo wejelu osiade jesi amiye o Akonuche eyijebi owa Akonuche o Onye nwuche leze lo ya demwa ode manu ayo Akonuche emuje tegu Akonuche emuje gwegu leluwa Egu kanjibia Ogbanu wele ko ma fa were Akonuche tete elu Akonuche okeyibimu Uwatola akonuche kenye binumwa akonuche kenye binumwa Hey!
akọnuche ka ije bi ụwa o akọnuche ka ije bi elu ayo akọnuche ije bi elu akọnuche elu nwanne nwere nne ka na-atụ kedebosi amụtiwe egwu njibie n'ebe egwu njibie egwu njibie ajụjụ oke mmụ njibie nwanne nwere nne kedu unu ebe osi amụtife ka njụ elu ayo osi ade waburo mmadụ na-eme elu ayo dị na-eme elu akọnuche kere egwu m emuje bụ ụwa m akọnuche ọgbọdụ n'ụwa na-echebe nwere akọnuche iwe akọnuche na-elele mbido na mazi ebe o si bịa n'udo ayo akọnuche eriri inume ayo nwanne m mgbe amarife nkebe nwanne m mgbe amarife nkeme uche bụ akụnụ akọnuche ga-ejebielu onye ọbụla yuzo nọmba 6 elu ụwa nọmba 6 onye ala ya na uche ya ga nọmba 6 gị nwere ihe melife elu ịgba bala na ebele ndị tobi ndị egwu amụbele egwu nsoli egwu njibelu n'ebe egwu njibia ayoyo emugo si ade ka ise mie o asola ubi wajelu amamari bengamenu aye jizode tuwa enu wa muwo ohun kedele fagebe wesikike abanu egungun akọnuche kejibinu onye na-akọ na nwere akọnuche wee bubezie o ayo osinyade onye na-alụ olugbo onye na-alụ olugbo nwere akọnuche wee buru ị na-alụ ọrụ aka nwere akọnuche wee buru ụwa ayo mo ka o si ade akọnuche omi bàbá ẹ egwu na-abịa egwu amali mmadụ n'ụwa anyị ejizi arụ ọgwụ obido okwu n'ụka jụọ onye chọrọ okwu na-ezeli ya gwuo okwu ihe agbala ogwu ọzọ nụ ayo amaka mmiri ezo na n'ezi ya rụọ ya ama isi ya mbelemba ayo egwu ekwumekwu m egwu nsolilu ayo mama me ice wee ka eji bi egwu anụ ọrụ si chekwu nwa nọrụ kanụ nne ọrụ kwafu ọzọ nụ enenye ri mba odogwunu nwere mesi echi ọrụ si be mere ka eji ekwu okwu ya nụ
eji eme ụwa na bụ na ọ bụrụ ya ama ka mmiri ama ọgazi na akịka dị ya na-arụ nụ ama ka efi ata arụ iji ọga ala ọ dị arụ kwụ na bụ na ọ bụrụ ya ụwa chọrọ akọnuche ka enyebe nwa akọnuche ka enyebe nwa inwe akọnuche ọ dị mma enene enwe ite mba wite nwanne m we egwu ejebi n'ebe egwu ji bịa ite mba nu nnọrụkọ efu ozobe ayo enene wite mba wite ọma nwere m ebe abụ ego si bịa nụrụ nene wite ayo osi ahụ osi bịa osi ahụ mba enene wite mba ice enene wite mba talaburi elenu odogwu nwanne m n'ezie na ọ talabu karịsịa oge pụta ụwa n'ezie na ọ pụta ụwa ọ bụ telu na-enweghị mwo ayo enene ya wite mba oge pụta ụwa talabu n'elu ụwa wite mba ayo bije ice ọnụ gbapụta ụwa ma na-emugo ya n'elu ụwa ọma bịara elu omuge leli elu ọnụ gbapụta n'ezie na ọmarụ ma mee ma kolikolilu ayo n'elu wite mba mama nagonu eleli ya nwoke bịara elu manya marozi ma mia elele nwanne m mmelema aye ko sinyade aise mie o aye ayo ndide oge butu ezenu wabatamu jekwu nwa nọrụ kanu elele wite nwa nọrụ ka ọfọdụba ọbatara lelu uwe anya ojogo na elu ka mmanwụ elelie kọnuche ka ejebilu ekwenuche ka gị jebi ụwa gị ọbadịzịa mmanụ enene wite mba wejere nwakwu nwanụ ọ bụ n'ime mmigwu ka o jeli eje ayo koko enene wite ọ bụ mmigwu ayo mama mbọ o jeli nwakwu nwa n'ime mmigwu dogwu elu ụwa ekwu nwanne m nwanọrụka ele nwakwu nwa ayo emu ibe erike uwebuke ụwa na-atụgharị ayo ebe ahụ oke osi nwa natazia na-eweli m ayo emu ka osi adị omolesi butala ọka na wepunye je ekwu nwanne m Wamolas, akenda kwa kutelefuna wale Nigeria youth. Aye, osinyade, tekunweta wunu. Ayo, namwe kosiade nu. Wayo. Ejeku, jeku wa noruka, baba wakada nu.
ọkada na-ezie nwekọta ọzọ ogote ka ihe nwanụkọ ogolu bete ọkwakọnuche ogote ọkada kote nwanụ wee debezie akọnuche oji nwafọ akọnuche eji enenye wite mba alata ebe akwụkwọ masị n'ọkada nke ihe nwekọta ọzọ onye gị bụ agwakọ ya hụ na taa kanyelijuọrịa ya enenye ya elu wite ịmalụ ya dụdịa ka njụwa gị ya ayo ọ bụrụ mmadụ nne m ọrụ chineme enenye ya witeba egwu nwa nọrụka ọkara gọbasị ọ na-enyere ndị mmadụ akagwu n'ime obodo mmemu enwelu egwu nwanne m ahụ ebe ahụ ewu ego oji jute ogwe ego onye ma Lagos kanya jetu eke ya n'ala ahụ nama Lagos kanya zụọ abịa n'elu ụwa eneni ya ele wite mgbe nwanne m eneni ya Lagos kolu gbanwe kolu batụrụ ego iwe ebe ahụ gosi nama na obodo oyibo Kenya ebe ahụ ka ọ na-alụjebizeli egwu nwanne m n'ezie n'osi Kenya anata Nigeria ekwechi mgbosi ọ na-anata n'ezie na ọmara ụma ma ya jụrụ okwu ndị ọnụ eneli ya witemba anata nwere ụwa egwu mwo ka nji bịa onwe m tọbela nwe ya ụmụnachi egwu nji bịa nwajekwuwe eneli ya oge na-achịghị sagala n'ụwa elelie gị na-achịghị sagaga eneli ya nwe mụta na ụmụnachi nwanne m na-emụ oke ose n'elu ekwumekwu egwu nso ọnwa akwụkwọ mụtasụ n'elu ụwa m ayo ice degwu enwe nọrụkenu eneli ya nọdụ na Naịjirịa kwetiri ize onwe yomachie ya n'ugbo kemwo ya ugbo kem onwe yomachie ya jekwuo onwe yomachie ya ayo onwe yọtachie mmanụ degwu nwanne m degwu nwanne ọka na nlọdụ anụmụtata lelọdụgo bụziri onwe ya walugwu nọ walugwu asị degwu nwanne m nwanne ọka nnọkọ fọlụva na-enwere mmụọ ayo neftakọ na lụje mgbalani wee lụ nọ olu na-enwele m ruo n'ụlọ debe ebe ahụ olulu ụlọ ebe emuli ya ayo kokoko ayo ejekwu nwata ogo na-agbazi maida kegwu ego na-agba n'ime asara ayo ego si ade maida dọbụ eze ozuzo ayo ejekwu onwe nnọta nwanne m ayo ego si ade onye titelu ugbo eneli ya
Bati jamano dogun Jegwo noka Jegwo noka Ibonya zulugo neme Bati jamano Yon chagro Na hele Bati jamano Lelegun Oyo titi One wori Ejekun walem Mekene ejekun walem Bachamanu Egunjibia Egunjabienu Young Chagro Egunjibiwa Young Chagro A fresh club Ayo Nima sabado Kodia meme Egunwanama Ayo Azola mbi Doliman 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 Raja kumwana mjelu mnyata Manuta waewu Yoma eje mekene ejiwa Ejoma eje mekene ejiwa Unye jekun egwa kanjija Ajalu gomwa eje mekene Ajalu Wameto bodeze isi yenuge Ezoliaku Ezoliaku Eje mekene youngest wife Unye jekwo noka Eneliye Nitemba Ewa loka Egun soli Ayo koko Ayo Nani jove Tona mekene Nani jove Nani jonoka Eweli muwa Nnoko fozo Ibanye tuluko nembe Ayo Nani jove Nabuja Abuja Inde tuwakare Yukuko jegin Egwa jibu Ayo Olo bije kwenya sinike no binu Wanoro kanu Owaneze Olo zo aga ile manu Wanoro kwa fozo balu Olo zipezu kwa na eme Ona di aru nunu Na so life Be Ekene, eze mekene, mwagwalo Ekene, mwagwalo no Agwalo dewa, iboye tuluko nemelu Ekene, amekene, neni chaya wanem Egwaji kuwa kaneti, neni chaya wanem Correct man, wọ́n mú ọtí sí bíá. Correct nwa. Wọ́n mú ìdíyà iná lùjẹ́ bí correct yo. Nàlú, wọ́n lé Chris Muda ewéli mu njaya. Ekene lẹ́sẹ̀ mẹ́kẹ̀nẹ́.
onye ji igwu n'ime Igbo nọ mmụvele na nugo ekoret babanu oret baba nje ya kwale o pachi mele zombuleze o ti mele zombuleze o egwu mu kanyi bi ayo mama nemu ayo Ice, that's your life. What was it? One young was moving off a lot. Antonellian Young Chagro Press Club. What was in your garden, man? You made out, you must have found. What was your back on your man? I'm not real. So let me be. Can it? There's a mechanism. In your water, even you to look on a man. Who can you be? Can it? Never make an end. What's the new world? What's the new? The new quality. Deme neli wala o aido araji ibanya tuko nebe aina tiyewi araji tuko nebe aina tiyewi tendo duku kale ti walem akolo ma oha kale deje mekene my fire to go na man ayo koko kendo walem mekene mo kendo walem rani walem leza na tiyo so la vubi kanet amekene Young Chagro, let's go for young Makendo Walem. German, never even wapu, but it's a worry word. I call you check it. Then no one, I'm more about Nano, it do my neck. Facebook on the back, on a dear room. Aye, Gosiane, Nemo. Aye, Gosiane, Ekumekumbo, Ekusori. Go, come on. Osibia Neto bodeze Osibia Nejunomo Wanora Omadu nemenu Idofu Aye Ekosida Emek
si na ibanye tuluko na-eme ekwesina na ndị so lekene ngo ido afọ ọnọrọ dogu mmetọ obodo eze gị si ọfọ ya ayo kosi ade ụmụnne m drejọra ewu oke gwabunu yọntakiro ewu gị nwabụ onye bụ drejọra yọntakiro press club ọfọ ndị dịnọvọ ọnọrọ nwanne m Ejibugo dasi nalu Ejibugo dasi nalu ọgwa nwane gbo Jibugo dasi no ọgwa nwane gbo ayo Wemu eze ko si biye Aye ko si ade Jibugo dasi nwane gbo no Macedon, Benjamin Mekanan, Macedon, ayo, where's the discipline? Aye, Kumeko, aye, Dibu, if I had to look on a man, that's the one I will, aye, Macedon, if I had to look on a man, I couldn't tell. Agolute keje belu Agolute keje belu Agolute keje Ayo koko Elinde wodo Agolute Kochas nwane monu Oron kuma bu secretary Young Chagro Press Club Na so life be Dalu ma boda Na bunoburu ya Wake to get to ga for no Ogolo ibanye tuluko na-eme iketu ogolo eze ọmọgọ ayo eze ọmọgọ ibanye tuluko na-eme eze ọmọgọ ayo weketukwu anụ nwogole onye nnochie eze mmekene unu mmemmụọ Wake to na lolo ha Wake let's make an agi nwanne m nwanne m eji me na mmekene na evele ya ayo nwanne las mmekene na mubele ya ayo ezo mogo mmekene igozie ezomogo na anụ ọnụ mekele ayo ọtọsi na-emere m iwe n'ụwa ọtọsi bịa ayo egwu m nyebe egwu njibịa nne m ntị nwanyị nne m eze nwanyị bịa onye m eze nwanyị emuzo m bịa ayo alụsị jeri na mkpụ lela alụsị jeri na mkpụ asụọla ebubi ọmụgwụ alụa aịkụ nwanne m nụ eze ọmụgwọ dugwu na mmụọ ọba na mụ ọrụ ọzọ ma bụ provost ndị gị Young Chagro
Boys Club n'ime Delta na n'obodo ya Solar Beat ayo mamanu egwu ji bụ nwa ebe egwu ji bịa egwu ji bịa ebe egwu ji bịa ojogo na mụ nọ ka mmanwụ ayeko anyị ekele wedezu n'ọbịa ekele wedezu n'ụbọke na ele ayo ịganga woduwa na alụ kangụwa niile worldwide ekele ame ekele ịganga nwanne m ịganga na aye go si ade na ele egwu nso eyo oikan ibonye tuloko na me ekene titonu ibonye tuloko na me na wale mu odogu na jelo na tumata ya na lara wanu ekene kene titonu ibonye tuloko na me ona tumata ona lada wa egwo kan yo kanje biu onye tuluko na-eme igede nwanne gị ayo igede nwanne m bụ ọga ndị ọga tonne nwanne m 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 Angola, vamos con el village. Ogani ogai, ibanya tulu koneme. Wadazuno, aluo. Wadazuno, mekenengo. Ayoyo. Asola rube. Wale wana munu. Magabu ni ara putano. O Congo Dios Ekume Wala Wegala Ayo Kumbe kumuo Ayo Etuma Kambekene Tumi lebunemu Etuma Leje mekene Tumi lebunemu Alu Roma walem Abolo Then abiti na mekene Abiti walem go Ayo Abiti na mekene Kumekum Egusoli Ayo Landlord Ewa give up Abitinu Abiti demo Ibonye tuloko nebe Onaji harunu Ayo Umwe wele mu Osi pienye Osawabi Abiti demo Na mekene Ojogo Na eno kamamu Aye Kosinyade Kaise miye Mwadi kosade Meye kese melu Mili malugo Noche bugaruwo Aye nu Dodumwe Siwelu mwayo Ije nuwe sike Ije nu Ayo Egwu muwo Kajinu
n'ezie ọsọbụ ụlọ ya tọle ya bibe sọrọ ka nkọwa onye bụkwa ụzọ eze n'ụwa wee sibeli n'elu ụwa oge bụkwa ụzọ wee kpọba isi n'ugbo egwu njebielu egwu malụmalụ egwu njebielu ka egwu onye atụ aka ma yo mama aye oh ayo egwu ka njibia oh mmiri malụ nọ na-atụ arụ tete oye onye manife kasị n'ife melie ekwumekwum egwu nsonye mmadụ emelife kasị n'ife melie kpoli nke onye na-alụ nke egwu onye abụ ọbịa nkwu onye n'ogwu anyị nọka mmanwụ egwu onye bịa n'ụmụ ka njibi webanụgọ mgbanụ ga-agwala ọbịa ọwatuwo emuwo bịa bịa ayo osi adịghị ayo kumekwe onye buti onye buti na ibe onye tụrụ ka ọ na-eme onye buti na ibe onye tụrụ ka ọ na-eme okwu ahụ onye butigbu onwe nwelu ebe bụ kizibe mgbesara bi n'obiwe na nkwuwe nwagadi nwanyị kpọrọ ọkani n'ezie ya n'ike ayo ndị ụwa basi ebuli egwu ejizie n'elu ụwa egwu nsonizeri onye bute kelego mmiri dọkịta eze m ekele egwu mere onye bụ nwoju ala onye ka na-eze m ekele nwoke afọ ahịhịa onye ka na m ekele nwoke afọ nwanne m we ayo egwu oke nji bịa oliego n'ụkọ onye ka ibe onye tụrụ ọkụ na-eme oliego n'ụkọ anụgozi oliego ka na-etuzi oliego n'ụwa onye ka mekele bụ onye na-elekwa benedictinu ma ahụrụla ya m n'elu ụwa ayo mana onye na-ekwu na ọnwa n'ife ọ na-eme karịsịa ojogojogo na ya ayo oke njike nwere felu n'alụ ọgụ n'alụ oke njike nwere felu n'ọnụ wafọ niile na mmekene ebe niile nke njirika onye amị na-eje mmekene agwa pa adị nwanne m ejikere felu right man ọrọzi mgbe enwere m kesi dị ụwa gị ndalụ nwanne m kenebi eze mmekene kenebi ayo kwakwaba ibe onye tụrụ ka ọ na-eme ayo kenebi mmekene egwu enyibienu kenebi ajekwechenu bena ajekwechenu kenebi njibia ekwumekwum kanebi ibe onye tụrụ ka ọ na-eme ayo enwere imu ebe ahụ ka isi nwee bịara ebe kedu
ndị maka omelekanu wapọlụ n'ọrụ ibe onye zụrụgo onye eme nwaji ọfọlụ ya alụ nwanne Nnamdị omeleko emu meleka nwanne m atitelu ugbo na nwa elu ada nwanne m ụka isi bịa nwanne Nnamdị mmelemba oge si na-esonde nwanne m eji m egwu ekere mmadụ ka nke si na-esonde ọkọngwọnụ agwọrọkwa ma ndị ga-adị ka echi na-eji ede agwụ agwụnụ ọrụ gị ma bụ okwu anyị ọnụ ndị a gị nọ bibiri na bụ n'ọbụrụ ya onye m gisi bi ụwa gị na sola fubi eji m egwu ekere mmadụ ka ọ ya dị ka obi ala mana bụ n'ọbụrụ ya ma bụ ọla ị ga-adị ka echi na-eji ede agwụ agwụnụ ịnwere egwu a na-anazi anụ ka oche m n'oge ọzọ na bụ n'ọbụrụ ya na sola fubi I got your book.